If you give me permission to enter your spirit, anyway, anyhow, you know, say you go feel me. Wait, look where Give me permission to enter your spirit. Yeah. Anyway, anyhow, you know, say you go feel me. I got Igbo la mma. Ojofo kelere Igbo, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma nuo. Biko isiokwu m n'abalị a bụ aghụghọ na dede nke tọrọ ya ohi. Otu n'otu nna ji ha abụọ. Ihe ahụ ohi ji tọrọ aghụghọ, ọ dị ka 1 year and 8 months. Ọ bụ gịnị bụ ohi? Ohi bụ mmadụ nara gị ihe gị ike. Ọ bụ gịnị bụ aghụghọ? Aghụghọ bụ mmadụ iwere ihe ọ na-eme were ya ghọgbute gị nara ya ego maọbụ akụ maọbụ ihe enwe. Ojofo kelere Igbo. Biko ị ga-eji ntị onye Igbo na obi onye Igbo. Ihe m na-asụ bụ Igbo. Ihe m ji na-asụ Igbo wụla izuka mma na nneji na a ga-esiri ụlọ mara mma pụọla ama. Aha m bụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiofọ. Abụ m onye olu okoro nke dị na ime ọma ahịa n'ime obodo nke Chineke. Ọ bụla ngawala iru, aga m ekele Igbo nweze, kelekwe ndị nze m ọzọ, kelee ndị dibịa na-agba aja ma ndị na-agba afa ma ndị mgbọrọgwụ ma mkpa akwụkwọ. Ojiofọ si ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma nuwo. Kama ị ga-ezu ohi ghọọ aghụghọ. Ọ bụla ndị iche kọwa akụkọ ifo lala Igbo, ị ga-ahụ na akụkọ kacha lara mbe ka matụpenye ga-azụ. Ihe mere ndị Igbo ji hụ mbe n'anya n'akụkọ ifo ndị Igbo bụ na ma n'ime mmiri ma n'elu ala, ọ mbe kacha anọ ogologo ndụ. Ndị Igbo were ịhụnanya ha hụrụ na mmadụ ga-aka nka n'elu ụwa were ahụ mbe n'anya. Ojofo kelere ihe bara ụka ịtụpenye Igbo azụ, ọ ga-adịrị Igbo la mma. Ụla akịrị Igbo mma nuo.